Ndebe Igbo ekele m ụnụ ọlọlọ Nneka Chimezie na-ekwu anyị na-ewetara ụnụ ọnọdụ Igbo ebe anyị na ụgbọ abụ n'ụtụ Nnewi Local Government Area. Ndị anyị nọ na be ha bụ nna anyị ukwu Emmanuel Agada. Nna anyị ukwu bụ nnukwu ọgaranya, nnukwu mmadụ. Ọha nwa bụ ndị kpọọ ndị ụtụ gaa Lagos. O so n'ihe wiri ewi. Ọ chịrịla dịkpọ ka ụnụ mara ụdị mmadụ a na-agwa. Ọha nwa bụ ndị developụrụ Igbo business. Mana o mesizie nka rutewe nne na nna ya nwụọ, o wee nataba. Ọ tụchagokwa ụmụ. Onye a na-abụ odogwu nwoke, ọ mụrụ ụmụ nwoke 8. Ụmụ nwoke 8 ya ha anụkwana nwaanyị, mana ụmụ ya ịtọ anwụlahụ na ya na ụmụ 8 ahụ. Ụmụ ya wee fọzie 5. And ụmụ 5 ya ha anụchago nwaanyị, mana ha nche nwere onye bi n'ụlọ. Unu le anya unu ga-ahụ compound wụ Catholic. Ihe a bụ ka unu fụ na ọgaranya ya nwarụrụ ụlọ unu fụgodo n'ụdị ụlọ arụ nọ na 1970. Lee ụlọ ọrụ na 1970 na amagoro na onye a bụ odogwu na compound ya. Ihe niile a compound abụgodo ebe a gbara fence. Azụ ebe a niile bụ nyanwanwe. Onye nọ na afọ anyị n'ihu kịta bụ nwunye. M ga-akpọpụta Ogema Agada. Ime nwere oge m kwuru okwu. M na-esi ihe na-eme Ogema, ihe m ji wee chọọ ka m gwa Ogema Agada kwuo okwu. Erote m ihe dị ka ahụ 6 gara aga ka m natara oge m gwara di m si anyị lụta nwaanyị ọzọ debe n'ụlọ maka afọ nka anyị ka a mụtasị ụmụ. Maka na anyị nwekwuru, anyị gbalịkwara na anyị rijuru afọ. Anyị rijuru afọ nke bụ na di m chọrọ idebe ụmụ nwaanyị na-abụ n'ụlọ, ọ ya edebe. Anyị ementen ha. Ihe m chọrọ ụmụnne, ndị enyi. Ịma a na-ekwu okwu ịnụ nwaanyị na-abụ asa na-enwe nsogbu, enweghị nsogbu a na-enwe. Nna m nụrụ ụmụ nwaanyị na-abụ. Nne m bụ nke obere. Ka nwaanyị isi ji wee nabata nwaanyị nke obere ga-egosi ka ezinụlọ ya dị. Na mbụ, ịnụ nwaanyị abụọ bụ omenala Igbo. Dịka ndị Hausa ka menten nke ndị Hausa na-ala 3 na 4, ha na-ebi peacefully. Oge ahụ maka ihe na nwaanyị mana di ya ga-anụ nwaanyị abụọ. So ọ naghị abụ ihe nsogbu. Ifu na nwaanyị na-agbarata na eji ike egwuregwu bed na-agwụ ya, ọ gwa di ya jee kpọta onye ọzọ. Ha nagide onwe ha maka nwunye nna m nagidere nne m. Mini ya na-esi nri, ọ kpara anyị ezigbo agwa. So ka m na-agbadatakwa anọ m 51 years na mgbe m na-ebe 42 43 m wee hụ na enwene need onye ọzọ ịbatakwa. Ka a na-enwe ụmụ m ewelitela isi, ka a na-enwetakwa ụmụazị ọzọ that can take over. De nne dị ma ngwo nna dị m nwa ka anyị nwe onye anyị ga-edebe n'ụlọ. Ịbata ife onye kunyere gị mmiri, fe onye nyere gị nri. Na-agwa dị m ihe a dị m ada aghọta ya. Ogema mini ya na-adị na mma. Nnata wee yaba ya sị Ogema biko ka ị gwanụ m di m ka ọ nụta nwaanyị ọzọ. Ogema chụkwuru m ọsọ. Ogema sị nwa ya wee kpugheriri ihe asị ebe a pụọ maka nna ada agwakwa ya ihe gbasara Igbo na ọnọdụ Igbo. Ọ sị m chọọ iwugide n'ara nke ịanụ nwaanyị na-abụ. Ihe a bụ 6 years ebe na Ogema kpara nkata. Ogema aghọtago ebe m na-eje maka na ọ ghọtara maka agbata m nke mbụ mbata ọwụ na o nwere stroke. Mana Chineke ma amara. Ebe Ogema nwere stroke, Ogema na ebe 75 years. Ọkwa ya nna ya ukwu. Ogema nọ 78 years ka ụnụ na-anụ. Ebe Ogema nọ nwee stroke wee ebe ọ na-asụ akwa. Na lọki ọ dị sef na-enweta ya na ndụ bụ enwere ndị bịagidere ya. Ndị ahụ ekulie n'ala. Ọ na-asụ akwa ha na ha na-akpa nkata. Ọka ekulie n'ala. Wee fụzie na ka ha na-atụrụ ya ekele ụla, ọ dị ekwuzi okwu. Ha tọnụzi efu na Steve go n'ime ebe ọ na-asụ akwa. A 78 years old man. Nna ya na nwunye ya nọ agadi nwaanyị kwa. Maka na enwe ajụ m jụrụ di m si ya, mena go ga-ele ibe ya nka anyị kawadị ha. Ọmụ ga-ele gị ka ọngụ ga-ele m. Kịta ka Ogema ghọtara ajụjụ ahụ m jụrụ, ọngị ga-ele m ka ọmụ ga-ele. Aka ya wee Steve n'ime ebe ahụ wee buru ya jebe ụlọ ọgwụ. Ogema bụ ihe oge ụfọdụ na-esi nri na-aza compound ma abata ebe a fe ebe ọ na-adị azụwa compound. Ọ bụrụ na ụmụ ya dị eleta ha anya, mana ụmụ ya nụrụ ha na ndị nwunye ha n'obodo mba dị iche iche ha bi. Mana ọ bụrụ na ụmụaka 5 anụnwa nụtachara nwaanyị debe n'ụlọ, ọkpụ na ofu na nwoke ama na-ata afọ ịka na-awa nkụ ịka na-esi nri. M ga-akpọbata Ogema kịta ka ọ kọrọ ụnụ ga-afụgodu ka onye na-esi nri n'aka na-achụ ego ka na-ahachicha ụlọ si na-eje ije. Ogema biko bịa ka Igbo hụ gị. O ji mkpọ na-aga. Enwero onye ọbụla ha na ha bi ụsọsọ ha na nwunye ya. Mana enwere dị ọkpara ya oge bifo nwụọ na accident ọ lụrụ nwaanyị mụta ofu mkpụrụ nwa nwaanyị.
nwa ahụ nọ 15 years onye a bụ 7 grace ha unu ga-afụ ka o si aga ofe aka anịghị o nwere stroke na ya na-ama n'ejizi ama n'eji so m ga-agba ha ajụjụ ọnụ igbo bụ igbo nwe m nụ ka unu nụtakwara maka a na-ekwu okwu ịnụ nwaanyị na-abụ ihe a na-ene anya bụ sọsọ ụmụ nwaanyị ụmụ nwoke ka m gwụ na ebe nwaanyị nọ mụọ ụmụ zọọ bụ ama nke ya mana ama nke unu ọ ga-echi echi ọ ga-eme ị ga-anọdụ ana ka in 2 minutes ka ịgwa igbo okwu nye ha ndụmọdụ ka a mara ihe e mere maka mmadụ na-agwụ n'obodo maka ịbịakwa ori n'obodo oge mbụ ndị okenye nọrọ ụmụaka na-ara nda na-eje ozi na ụmụaka nọzi ara maka onye ọbụla bi na mba ọ ga-eme ndị ewusa biko kọwara igbo onye ịbụ ịbụ onye ebe biko ebee ka ị biri oge ị malitere ndụ ị mekwara ọfụma na Lagos ole ha metere ka nji mara eji ewe rụta obere ụlọ a mbire na-azụ ụmụazị azụrụ m ụmụazị ma ole nwere ike mgbe aha ọ ga-ịdị n'okorobịa ọ bụrụ na ịnụta nwaanyị debe ebe a nwere ike ụdị ego ịkpata nwere ike imente nwa ụmụ nwaanyị abụọ ma ọ bụ ịtọ onye ma mgbe aha ji ama na mmeri alụ nwaanyị na-atọ bịa nyefe nri mana ife a na-ekwu bụ na ịlụ nwaanyị na-abụ adịghị mma na ịlụ nwaanyị na-atọ na ọ dọrọ mma mana ugbu a etu a si nọ kịta nọ na vileji a ka ụmụ okorobịa na-atọ lụchara nwaanyị maọbụ ụmụ m sịsịrị nnatazie n'ụlọ nọ ụfọdụ ndị ọfọrọ anọ ha ebe dị iche iche mụnwa na eje n'ụlọ ọ bụrụ oge ọbụla ka ị ga-esi si nwa anya nye gị ego ka iwe ego mineral onwe ike inye gị mgbe ahụ mbanye n'ịtụ ịzụ ahịa nkụ na-atụ nkụ ya bụ nkụ anọsọ ebe a ya ka ị na-ere ọkụ ya unu n'anya ebe unu ga-afụ ebe ọ kwasara nkụ ọ na-ere ngwa na-ekwu na-erezi nkụ ahụ mụ na-atụ na-ere megidezi steji n'ọnọdụ nke anọ ugbu a one faithful Sunday ndị ọsịsị chọọchị na-apụta ozugbo maka onwe dị onye mụ na-ebi na-abụ sọ nwunye m nwunye gị a na-akakwala nka so anyị na-abụ na-emere onwe anyị nke anyị ji emewu akpa ha ka na-asụzi ọ ndị bakwutere nne mere na stroke ma adịghị worse so they turn back oge ha kwadoro na fụzie na something is wrong were bịa nyere m aka ọ dị nwaanyị aka m adaruana anyị ndaruana ọ bụ worse nyere m aka kpụrụzie mkpụkpụ na room nọzie ebe a gbazie mbọ ka a ga-esi were mmetụ ka m were dịtụ fair ahụ a ka a nọ na 78 years this year mana a ga na-azụtakwu nkụ ahụ maka ihe onweghị ihe ọzọ nwere ike imewu onweghị nye ihe bụ na ihe onwe ihe ọzọ na-emewu na enwere m ego kịta mgbe m na-agbagharị ndị na dimkpa were na-eme ihe m na-eme ekwesịrị na ụlọ m a nọ na ekịta bụ ụlọ aja ya bụ ụlọ elu because I make it that time mana onweghị onye na-agachikwu n'ihu anyway so this time around Mrs. Nneka lọlọ Nneka bịa na-agwa m maka ọbịa ụlọ mụ na ya na-aba nọrọ my uncle's wife ọ bịa na-akpọrọ m etu ụbọchị si dị na ihe ga-eme n'ihu adị m efiro alright because I sị na that thing ọ na-ekwu bụ ihe ama enyere m aka ma ọ bụ nyere obodo aka mana now for about 6 or 7 years m na-akpagoro nkata ka m chọpụtara oge a nọ n'ọnọdụ a ka m chọpụtara na onye nwere ego ịlụ nwaanyị na-anọ ya lụọ ya because o nweghị ihe ọ machibidoro onye nwere ebu ọlụọ ebe na be m ụmụnne ole ha lụchara nwaanyị ụmụ ha anọghachara m ụmụ ha n'ala mmadụ ọkwụji na asị na o nwere ka esi eme tikpụta ha niile ekpụta ebe a ụzụ a na-atụ na be m mmadụ anọ ya mana na ụmụaka nọ ebe a na-achụ ihe eji eri nri mụ na nwunye nọ jee na ụlọ ọ dị ofu ụbọchị nwere na-asị nwunye m ana m aka nka na-aka nka nka anyị a ka esi jee eme
onwe onye ruru anyị aka ụnụ ụmụazị ọfụ ọma nọ na-abụ onye lụ ha nwaanyị mụta nwa okwuru ezi ọmụrụ ọ bụrụ na ndebe ebe anaghị enyere m aka ha na-eji ole nwere ha ike mana ịbịa efu na nsogbu karịrị onye ga-eje ozi sorry nsogbu karịrị ndị onweghị ụmụazị na-eje ozi onye be m abụ ọ chọrọ ịgbata mmiri anyị eji na ọnụ anyị na-iro chọba ụmụazị ji eje gbatara mmiri which nke emekwa this morning otu taa bụ sọnde ọbata ọ bụrụ na anyị na-ewe iwe si na Chukwu emejọ na anyị mana ihe anyị na-atụzi ero ebu kedu ihe a ga-eme anọdụ m ụbọchị a nọ na stroku a wee sị ya hey mgbe o ruoru na mme akwụ ụzi ọtọ gụnwa ama akwụnwe ọtọ ịmadị na ejije kịta mụ ndị amakwa ha ejije kịta na ka kpọọ mma mara eji ha dị ncha sorry ngwa unu ga-afụ na ọ ga-eme ara adịchọ ihe ọ na-achọ ịkọwa ugbu a bụ na ọ na-aka nka ihe abụ ajụjụ m jụrụ di m nwunye ya na-aka enweruzie nke na ka ọ bụrụ na ndị ọyị ya abịakwuteghị ya kọmpaụndụ ha taa ekwesịghị na enwere ike ịbịa mmadụ akọ na ya kọmpaụndụ enwere dị mkpa ise ọ bụrụ na nwunye ya mebi si n'iro batafụ ya ebe ahụ ọma nkulite nwu ya mana ọ bụrụ na ọ gịghị ma nwere ụmụ nwaanyị abụọ lokwuta n'ụlọ ebe a o nwere ego ibidoro nwaanyị biznes wetara ya mmiri amara na Nnewi ma ọ bụ ebe dị iche iche ha na-eme otu ọ batara ụgbọala ya ha jee ịtụ nkụ chọwa ihe ọzọ ọ ga-eme ihe ọ ga-eme ewu orita ya ịda na ọ jee na nwunye ya na biznes afọ ndị ga na-enye ha nri ọ ya ka anyị ji na-ekwu ihe a bụ ihe m fụrụ si na ka anyị na-ene n'anya n'uru mmadụ bara karịa ịzọ nwoke bikọs oge ụfọdụ nwoke na nwaanyị nwa ọ bụ na nwoke a na nwunye ya ka nka nwa ogbe ebe a na-akpọchie ya na ụmụ ya anụnwa lụrụ nwaanyị ebe enwe nke aka efe kama anyị na-asị iwu tupu ị na-anụ nwaanyị ị ga-ejikwa ihe iji ementen dị tu ha nụta nwaanyị debesịa n'ụlọ enweghị onye nọchiri ibe ya ụzọ ịnụta nwaanyị debe imepere ya biznes dị mma aka ga-esi ike nke ya bụ na o nwere ike inye nwa ụmụazị nne biko nna anyị ukwu kulite ka ị gaa ije ka ụnụ fụ otu onye na-ene mmadụ nka si eje ije maka na ọ gịghị m akakwunu nwunye ya gbasi ike nne m nkwu ji anọdụ ana igbo bụ igbo etu aka ọha m n'ọnụ a sị na ekwughị ekwu ọ ya mere ọnụ a sị na ekwuo ntị anụghị egburu isi ntị esoro ya ndewonu